Anyagi ilgu Mahuwa Nine juru na njọ Igbo Iri na iwa Chineke anyị onye dị nsọ Etose anyị ọ na-ewute anyị na obi Chineke anyị zọpụta anyị biko nna mere anyị ebere Etose ọ na-ewute anyị na obi Chineke anyị zọpụta anyị biko nna mere anyị ebere Before the end of the year, all of them happened during pandemic, and in this year, I can apply. So that being said, I'm going to Tandi and I recognize it today. And amongst all of them, all 12 of them, if I call the number of years they have already, they have been married collectively for 462 years. Mrs. Rita Origi, she was married in 1960.